Ndewo n'ụbọchị nke taa ka eke ime abịago m ọzọ ka anyị kwuo maka Ide Nkwocha Enugwu-Ukwu. Otu esi eme a na mmemme na-esonyecha na ya bụ Ide Nkwocha. Ide Nkwocha Enugwu-Ukwu bụ otu n'ime mmemme a na-eme n'obodo Enugu-Ukwu nke dị na Anambra State. A na-eme ya n'afọ iji mee ncheta mmalite afọ ọhụrụ omenala ndị Igbo dịka o si karịchaa n'akụkụ ndị Awka. Omume a na-egosi njedebe afọ ochie na mbido afọ ọhụrụ, ma bụrụkwa oge ndị obodo ji ekene chi ha na nna nna fa na ndụ nke enyefa, omume ihe ubi na ngọzi nke ha nata. N'oge omume anụ a enwere ọtụtụ ihe dịka igba egwu ọdịnala, ịkpọ egwu ogene, mmemme iri nri na ịtụ àjà. Ndị isi obodo na ndị ichie na-eme omume pụrụ iche iji kpee ekpere maka udo, ọganihu na nchekwa nke obodo. A na-afụkwa ọtụtụ ndị si n'obodo ọzọ wee bịa mmemme a, ịbịa kenefa ma ịbịa sonyelu ha n'ife ha na-eme. Ide Nkwocha abụghị sọsọ mmemme ntụrụndụ, ọ bụkwa ụzọ esi echekwa omenala njirimara ndị Igbo. Ọ na-eme ka ụmụaka mụta ihe gbasara ọdịnala ma na-eme ka njikọ dị n'etiti obodo ma njikọ sie ike. Omume a na-egosikwa ịdị n'otu, ịfụnanya na nsọpụrụ nyekwa ọdịbendị na be nna nna fa. Kịta anyị ga-ejezi ka anyị jee kwuo maka Ide Enugwu-Ukwu nke ikpeazụ enwere. Ide Enugwu-Ukwu a bụ onye nke asị nọ nwaanyị, ọ bụrụ ofu nwaanyị ka ọ nọ nke eji abụ nke abụọ. Ịma na asị na onye ada ha nọ ofu nwaanyị na-ebu ya ezuru ya. Ọ ga-abịa akpatalụ onye nke akpọtalụ ka ọ bụrụ house help, onye na-enyere aka n'ụlọ na-efiche na nzacha na-edozi, bụ onye nke jagheria ife wee banye ife wee pụta ya ka ife pụtara wee sị ka o jee nụzi anya bụ nwata nwaanyị. A na-ekwu na ike ka o jee nụọ anya bụ nwata nwaanyị, ike ka o jiri ọnụ nya bụ nwata nwaanyị. A wee na-asịzi n'ụbọchị nke taa na o nwere ofu onye nke pụtalụ na ọ bụ nwa ya nwoke wee na-asị na mme ya na-akwụgharị na vileji ya bụ Ọgwụ n'Enugu steeti, na ọ nọ na-agagharị ka onye anụghọ di, na-agagharị ka onye enweghị ụmụaka. Maka na gịnị mere? Na mgbe Ide nwụzi na akpachapụ onye bụ nwaanyị na ezinụlọ fa. Mkpachapụ akpachapụ ya kpataziri ihe ji wee na-afịala ya bụ nwaanyị arụ. Ọ na-ebi ka onye di ejighị ego, na-ebi ka onye enweghị olileanya. Ya bụ nwatakịrị sịkwa na ọ ga-abụ na ochie na-agụ ya na ọ ga-abụ na ya bụ nna ya ji enye ndị mmadụ ego ka akwụọ ụgwọ isi mme ya, mana fa nwere ike ọ bụ na fa nye bụ ego. Maka kedu ka a ga-esi wee bụrụ na nwoke nabatara ụmụaka nabata nwaanyị nwụzi, a na-asịkwazi na ụmụaka abụrụ ụmụaka ya na ha ga-ejebegodu. Mana abịago m nyocha ya bụ ife jụọ ese, a wee chọpụta na ime ahụ ọ dịrị Nkwocha bụ ime nwata nwaanyị. Na mgbe ya bụ Nkwocha nwụzi, a wee sị onye ọbụla sị na ọ bụ nwa ya sị ka eme DNA test. Ewee DNA test a wee bụrụ na ya bụ nwatakịrị nwaanyị bụ true n'ọnwụ ya, mana ndị ọzọ abụrụzi nwa ya, na onye mere ofe jiri wee keta oke n'isi ife ọbụla eke na anabenni ya. Ajụ wee bụrụ, ọ bụ na ekenyelu ya bụ nwatakịrị nwaanyị ife na anabenni ya, ekere ihe ekenye ya maka na DNA ekwuli n'eziokwu na nwoke a mụrụ nwatakịrị nwaanyị. Biko nụ, ekwesịziri ịkpachapụ mme ya. Ife ọzọ obi m na-agwakwa bụ na o nwee ike ọ bụ na ya bụ nwoke emerọkwa ife ọbụla n'isi mme ya, not just no take responsibility for nwatakịrị na nne ya. Nwaanyị nwee ike ọ bụ na ọ pụzi wee jee mụbazie ụmụaka ndị ọzọ, mana maka na nwoke bụ nwoke obi sara ife na-adị mma n'obi, ọ chọrọ nsogbu wee nabatazie ụmụaka ha niile, wee rụzie ka ahụ ụmụaka chọbazie ife na-abụrọ nke fa. Kama ha ga-eji taịm a n'oge a kpee ego, jiri taịm n'oge a na-achọba nna fa na-achọ ihe na anabe onye na-abụrọ nna ha. And ihe a bụ ife na-ebute mụnwe na-asị ọ na-adị mma mmadụ chọọ ime ife o meruo ya n'isi, mee ya ọfụma. Kedu ife kpatalụ mmadụ ga-eji wee na-amụrụ ga-enwe nabata ya n'ụlọ? Kedu ife ga-eme mmadụ ga-eji wee mụọrụ ga-enwe imerụzuru ife n'isi ya? Gụọ na onwe gị bụkwanụ nwaanyị, ịmakwa na ife dị otu a dị, ije nilo na-amụ ụmụaka na-akpọbata n'ime ụlọ. Onye ka eji wee si dat na ignorance abụrụ excuse. Maka na ọ bụ na nke nwaanyị mara n'ụbọchị nke taa na Ide nwụọ na ya eji ime DNA, adị m sure na ọ kara ibido n'oge gbakọnataba ndụ ya ọnụ.
nwee ike mebe ife ọ kara iwe ome ụmụ ya ma nọ na pozishọns a ha nọ. Anọ na anya bụ nwaanyị zuru ụmụ 5 mana ofu bụ nke Ide ahụ, nke bụ nke Ide bụ nwaanyị ada ọ na Enugu ọ nụgokwa di biere onwe ya wute ụmụ ya, mana ndị nke ọzọ na-akwụgharị na-achọ ife na efe edobero. Amarọ m ihe iche maka Awka, mana ọ na-adị mma ihe omenala na ihe ọdịnala si mee ya merụọ ya n'isi, maka na ọ na-abakfaya iwere ya gwurie egwu ogwe ndị ejighị egwuri egwu. Ọ ga-adị na vidiyo m ọzọ. Ndewo.